Olugono. Ana ebulukwa mmadụ n'ọkwụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Tie jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-adị. Front and back. Ndị oche ya do. Front and back. Fọdụ sikala aka. Ọgọdị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke feka mma. Bulu Baịbụl bịa. Akụkọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ. Ọma mmuchacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m tata n'oge awa nke eziokwu. Ụfọdụ ga-asị kedu nke Eze-Ana adịresikwara tata etu a. Tata edresịrị m na my full regalia. Wearing my royal gown too. Maka na tata bụ nnukwu ụbọchị na alaba anyị bụ ezubere oraifite. Obi jupụtara m n'aṅụrị maka na ihe ukwu mere. Ihe ukwu mere n'obodo anyị bụ oraifite. Ọ nnukwu ụbọchị ka ọ bụ. So mma akwụkwara ihe kpatara ji wee dresị ya n'ụdị a. Ọ bụrụ na etu anyị si wee dresị oge na-adịghị anya mba eje ụka miti anyị nwere n'obi anyị maka na nnukwu ihe mere, ihe ukwu mere. Mana bifo gara iru ndị ọpụta abụ izi ha na-afụ na soshal midia. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana maka ndị ya mabụrụ ọnụ. Ọzọ Eze-Ana bụ the highest ọzọ title n'ala Igbo. Ịma ihe ka ọ kpatara ya n'ọbụ na-ana bụ isi mmụọ. And ihe ga-ama bụ na onye abatara na ọ bụ na ndị ọzọ niile zuo onye wara akpa aja na-atụ nzu 9. Nzu okoro enwere nzu okoro a na-atụ ịnọ afịa na anọ ụbọchị na anọ. Onye ji nwaanyị ga-atụ 5. Onye wara akpa aja bụ dibịa. Onye wara akpa aja ekonye ya akpa aja ọwara mana ọ bụrụgo dibịa ọ tụọ 7. Onye chi ọzọ ọ tụọ 8. Mana onye chiri ọzọ Eze-Ana ga-atụ 9.
ihe onye a ga-eji wee tụ 9 bụ na that extra one ọ tụrụ ụmụ maka ana, that extra one ahụ ọ tụrụ ụmụ maka ana, maka na ọ na-efe ana, ịghọtara ya? Ọnya bata na ọ ga-eji wee tụọ nzu karịa onye ọzọ ọbụla, maka na ọ bụ Eze-Ana na-efe ana, nzu ya aka dị 9. ọ bụrụzie na onye na-efe alụsị obodo, ọ tụkwa another one making it 10 maka alụsị ahụ ọ na-efe, ịghọtara ya? Ọhịa anyị kwesịrị ịma gbasara ịtụ nzu n'ala Igbo. Den ọ bụrụzie na onye na-efe alụsị bịa bụrụkwazie okenye obodo, daiz onye na-efekwa ala obodo, ọ tụkwasịkwa another one, fada o nweziri ike ịtụ onye sọrọ ya ọzọ nzu anyị na-abụ ranks. Mana ihe kpatara m ji wee dres ya n'ụdị a bụ na nnukwu ihe mere n'obodo anyị. Yes, mana bifo ngaba n'iru ka nkwụwagoro onwe m akụwago m onwe m fụ na nkwụwa nwa gị na mbụ onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, bụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, ihe chọrọ ịkọwara gị bụ keeping natural laws attracts long life. Idebe bie ndụ ma sọ nsọ ana na-eme mmadụ ọtọ atọ. And ị na-asọ nsọ ana, ị ga na-asọ nsọ na ihe a bụ ihe mmụọ kwuru, na ihe a bụ ihe mmụọ kwuru, na ihe a bụ ihe obodo na-asọ. Izere ihe ndị a, and izere ihe ndị a, ihe ọ pụtara bụ na ịma akpacha anya wee mebie ihe mmụọ, ihe akpachakwa n'anya wee megide mmadụ ibe gị. Ị na-asọ nsọ ndị a, ị ga-adị ogologo ndụ. Onye abụ na ị na-asọ nsọ ana, den ịghọtara ya? Den nke a bụrụ ọ bụrụ na ị na-asụ ya, ihe adị ogologo ndụ. Nke ọzọ ọkwa dị mkpa bụ ọ bụrụ na niile esonyere m na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Eprel. Ndị niile sonyere anyị na-aja, ma ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, enwetachago ihe onyonyo maka ya bụ ọfụ anwa na aja anwa anyị na-atụ 14 days n'ọnwa ọbụla. Ihe echeta na ya adara esho ihe ọrụ na soshal midia, mana ndị niile sonye na aja enwetachago ya bụ nchịkọta aja anyị na-achụ kwa ọnwa nke anyị na-eji ebu wee chụọ n'isi mmadụ niile. Aja anyị dị n'Igwe, aja mbunye elu, aja esigo na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Mana ọ bụrụ na ị chọrọ isonye na nke mee, ndị na-esonye bụ na ya amadịgo ka esi eme. Mana ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, nke mbụ ihe ị ga-eme, ị forward ya 3 prayer request. You make donation token to the account number. Echatizie m na WhatsApp number gị, agwa gị other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672 ka WhatsApp number m. Then nke ọzọzie bụ ozi ọkwa dị mkpa bụ ị ga-echeta na anyị na-agbasa ozi ọdịnala using acting movies. Site n'ụzọ art movie a wee kụzielu ndị mmadụ ihe bụ ọdịnala. Na ọdịnala abụrụ igbu mmadụ, ọdịnala abụrụ ihe ndị mmadụ chere na ọdịnala bụ. O nwere onye nwere ike ịbụ ajọ mmadụ na-egbu ndị mmadụ, ọ hide under the umbrella na ya bụ onye ọdịnala. Ị na-agwọ ọgwụ na-egbu mmadụ, ị bụrụ onye ọdịnala. Ọ bụghị ana na ịdị asọ nsọ ala na-egwe na ihe a na-asụ ya, ị bụrụ onye ọdịnala. So ọ ịsọ nsọ a mere gị iji wee bụrụ onye ọdịnala. Onye ọdịnala bụ onye na-asọ nsọ dị n'ala. So onye ka anyị ji atịnya muvi ka anyị kọwalụ ndị mmadụ ihe bụ ọdịnala. Na ọ bụrụ onye gbaa ajọ mmadụ na-agbasa ụmụnne ya, ọha ịdị ya na ya bụ onye ọdịnala, na-emesizie a na-akpọ ndị ọdịnala niile aja afa. Anyị kwukwara na ọdịnala akwadoro ịgwọ ajọ ọgwụ ọbụla ịgwọ ọrụ ka iwee megide mmadụ bụ ajọ ọgwụ ka ọ bụ n'ala Igbo. Ịghọtara ya? So ije na our YouTube channel Ugochi tubelu movie productions, ebe a ka ị ga-watch all our movies. You will no longer watch it on this channel. Nna wee na-agbasa oziọma. So oziọma ọdịnala, eche watch movie anyị jee na Ugochi tubelu movie productions, ebe a ka ị ga-watch all our movies. Nke ọzọ, ọ bụrụ na ị na-arụ na Go TV ma multi choice, ma ọ na-arụ na Iroko TV ma ọ bụ na any television ọbụla, ị chọọ ka a na-eshow our movies on your channel, please chat me on my WhatsApp. Let's discuss. Thank you. Then ka anyị gaba n'iru na isiokwu anyị ji bịa, ọma eto ogologo, mana ihe chọrọ ka nkọwa bụ
ige ntị ya amụta ihe ndị maka ya wee bịa. Agwara m gị na ụfọdụ ga-asị kedu nke Eze-Ana dresịrị etu a. Edresịrị mgbe etu a maka ihi na ihe ukwu mere na be anyị na tata na obodo m bụ Oraifite Ezumere. O nwere ihe ọma merenụ anyị wee na-celebrate ya. In fact, as I'm speaking to you now, lots of journalists, ndị nta akụkọ si n'ụlọ onyonyo dị iche iche, television houses and radio stations, they are all heading to Oraifite maka ihi nya m nnukwu mmemme anyị nwere anyị ga-eme taa. Mmemme a bụ na ala Oraifite nwere onye ga-echi igwe, si na o ga-echi igwe, ọ sị megara ihe ahụ acclaim, mana ọ bụrụ ọhazurume. Obodo akwadoro ya maka na oruru ọrụ ndị be ha, ịghọtara ya. So since over 17 years ka a na-enwe legal battle ịgwa ya nwoke na anyị enwe obodo na-asọpụrụ iwu, na anyị ga-esokwa ụzọ iwu wee wezụgbọgwụ n'ọkwa oche maka n'ihi na oruru ọrụ gị bụ ihe ị na-aza. So onye ka a na-ekpe ya bụ ikpe. One of our illustrious son in the person of Barrister Choose Moma, his son, a legal luminary, onye wabụ onye spearheaded ya bụ legal battle. I can tell you, it lasted for 17 good years. And at the end of the day, the judgment came in our favor that the man who claimed on ya bụ igwe Oraifite, court gwara ya wepụ aka enwe n'ofe, ya azazikwana na ya bụ igwe. In fact, na ihe ọ bụla gọọmenti nyere has been null and void. So na ọ bụrụzi igwe. So wee gwazie anyị bụ ndị ọ dịrị bụ ndị Ezumere ka anyị wepụta the next igwe. Ịghọtara ya? Now, o wee bụrụ nnukwu ihe aṅụrị na be anyị na taa na-celebrate ya. All our illustrious sons ndị nọ na fan ya, nke bụ eziokwu na ihe dị egwu ihe ọma dị iche na-eme taa, ka mmọnwụ ga-agbakwu n'obi anyị, ife ọma dị iche ga-eme. So anyị ga-enwekwa ikpe ama nwụọ. So ịbịawa ṅụọ ọgwụ afọ, ndị journalist ga-anụ ya, my media team ga-anọkwu di ya with our cameras and the other things, so to cover the event. I can tell you na enwere ike echi ma nwanne echi ịnwetakwa ya bụ event na onyonyo a na YouTube etu ya bụ mmemme si wee bịa. Then na Facebook anyị nwekwara ike ịnwetakwa ya some aspect of it live. Ịghọtara ya? So ọ nnukwu mmemme ka ọ bụ. Mmesịgharị ihe m kwesịrị ime kịta, I will start heading to the Obi. Ọ nnukwu mmemme ka ọ bụ. Maka na ihe jiche ịkọwa ihe ọfụma taa bụ ọdịnala mmadụ iji aka eje zọrọ ihe adịrị ọrịa na-ebute mmadụ ịnwụchu anwụchu. Ịghọtara ya? Wee kọwaa sị na ọ bụrụ na mmadụ follow natural laws, the person will attract long life. Obodo ọbụla nwere ntọala na mmụọ ndị eji wee hiwe obodo ọbụla. Ihe gbasara igwe bụ a custodian, the spiritual head of every town, is a custodian of the culture of his people. Igwe abụrụ ihe ọ ga-abụ na onye awe politician. No, igwe kwesịrị ịbụ onye ga-ama ntọala obodo, mara history obodo. Igwe kwesịrị mgbe a na-echi igwe ọdịnala, gbaa ka igwe na-atọ atọ, ọ igwe nke ego mbute a na-echi na enweziri ike onye anyị nwere nke ọma ọ na-emekasị. Igwe ga-ama okwu mmụọ niile nọ n'obodo ya. Then ọ ga-ama etu ihe niile si aga. Ndị eze mmụọ ga na-ewetara ya messages ihe na-eme n'obodo, a na-etukwa ihe niile dị n'obodo ka a na wee ghara ịda ahụhụ ndị bi n'obodo n'ọkụ, ihe ọma wee na-eme na n'obodo ahụ. Onye kpatara na ụmụnne anyị ndị na-eti isi na gwara gị na dia emir bụ spiritual head and the political head. Ọ gbara mkpị na abụ onye bụ onye na-afụ gbasara ihe nke mmụọ ha, bụrụkwa onye na-anọchite anya ha na gọọmenti. So etu a ka igwe kwesịrị ịdị n'ala Igbo, mana abịaziri na-enwezi igwe mbute, a na-enwezi ebe ọ bụ na onye chi na ofi na onye ha na ume ya ezurie ọmakawa ebido zọba. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na ọ ga-abụrịrị onye ga-amanụ
ihe na etu ndị nna nna si wee tọ nta n'obodo, marakwa na etu a ga-esi wee medo mmụọ niile dị n'obodo, maka na mmụọ niile dị n'obodo nwere ihe ndị mgbe o ji wee hibe ha, and na-ehibere ha maka ọdịmma ndị bi n'obodo a. So na onye ga-abụ igwe ga-abụrịrị onye ma ihe gbasara ntọ a. Ka mmakwalụ otu atụ ọzọ, ihe na-ebute ọnwụ erughị elu bụ maka na ndị mmadụ adịghị asọzi nsọ a, and maka ihe na ha dị asọ nsọ a na ha na-eme ọcha acha bute ọcha acha bute ha erie ma nke dịrị ha rie ma nke adịrị ọrụ ha, and maka ihe ha nwụọ ọnwụ adịrị ọrụ ha. Ịghọtara ya? Na ihe m na-achịkọwalụ gị bụ na ka m weregoro ọzọ anyị na-eti wee maa atụ. Mụ nwa na onwe m bụ onye isi ọzọ na my own clan, and anyị kpebiri na onye ọbụla abụrụ onye ọdịnala na ya ma echi Eze-Ana. Ime ihe kpatara ya nụ, Eze-Ana abụrụ bụ usoro ọzọ adịghị echi ya one day. Onye nwa bụ the longest process. Ọ dịrọ ka ọzọ ụfọdụ ga-abụ ụbọchị ihe na-anụ na onye a na-echi ọzọ, ụbọchị aka ọ ya echi ọzọ tubu. Eze-Ana adịghị like that. Eze-Ana nwere processes ndị gara aga n'okpuru ga-agajeziere n'ụbọchị ọ ga-apụtazi ihe a ga-etuzi ugwu ma ọ bụ a ga-ebu ego ọzọ. So ọ kacha dị more expensive. Nke ọzọ m chọrọ ịkọwa na ya bụ ọzọ nwere nsọ, anyị agụrụ m nsọ ya niile. Mana ka nka ịtụwa ọkpa okwu ka ịghọta ihe bụ ya. Ọ bụrụ na Eze-Ana etu a nọkịta, enwere m ike ije njem nọrọ na be anyị na ọ na Anambra steeti chiejikpodo m n'ilo a na-agba ya ọkụ, ọ dụrọ kwasịrị ebe ọbụla m nọ ọ na-enweta ha na chi na-eme ọ bụ onye anago mbem. Mana ọ bụrụ na m nọ na bebe nwere ike ịnọ ebe a na-afụ ndị mmadụ ọ bụgoro n'abalị. Mana ọ bụrụ na ije abalị, Eze-Ana adịghị ije abalị. Nke agba ofu. Nke abụọ, Eze-Ana ama anyegide nwere ebe ndọkọta duga mmadụ akwamozu ma ọ duga mmadụ mmemme ọbụla ka nri esiri ebe anwa. Olesi na-ewetara m oke ọba wee na-amụ nri n'ezi mbụ na onye kwadoro onye bụ nri ị mara ka onye ahụ si kwado. Olesi na nje na-agba onye ọzọ ibe m mmadụ goro nsọ na ma a na-eri nri nwaanyị nọ na nsọ si. Mana ọ bụrụ na event na event a ga-eje taa, ndị niile emelụ a ga-eje public, nwa na onwe m chiri Eze-Ana ama erie. Olesi na-ewetara m ọkụ wee na-amụ nri mbi ọkụ aka onye abụzi na ọkụkọ ahụ ebuna onye abụda m if not agbara donkia. Ịghọtara ya? Eze-Ana a na-ebu nwaanyị eje họteelụ. Ịghọtara ya? If for any reason na nwunye gị niile assistant ịnụta ọ dị ọfishal na ị na-anụ nwaanyị ofu maọbụ ịbụọ maọbụ ịtọ maọbụ ole sọrọ gị. Ịghọtara ya? Ihe eji chọọ ka mmụọ ụfọdụ atụ abụ enweziri ihe ndị ọzọ gasị ma agụsịwazi ebe a. Mana ụdị ọzọ anyị na-afụ a na-echikịta a na-akpọ ọzọ ndị ụka na-echukwuzi ọzọ. Ọ fọkwuru ndị wu chukwu nait ka ha chi ọzọ. Fada ọngụ ebe o mekwuru onye chi nait ka chi ọzọ. Na ihe ụfọdụ ji eme ihe bụ bikos na ụdị ndị na-etu abụ onye were list ihe asịsị bute ma mmanya ma ewu di ya ma ntam imoroko efi ụdị ukwu na eweta. Mana oruzie na steji ebe a na-agụrụ ya nsọ, ịgụcha nsọ niile ahụ si na onwere nke ya na-asọ na ya bụ onye ụka. And for the fact na n'ogobichago ndị isi igobito asị oke ebe ọ bụ na ọkwetagoro ọya ebe nta echibe ya ọzọ. Mana ọ bụrụ etu o kwesịrị ịdị, mana ị nwere ike ime nwunye n'ọzọ ndị ọzọ, mana Eze-Ana ya emewe bikọs na Eze-Ana a ga-asa gị ile ka nye gị ihe niile na ị gara ekwu eziokwu mgbe dum. Ịghọtara ya? Na ọ bụrụ na ị chọrọ ize ka nya gba ọzọ nka daizi na ọnya aka nka, mana ọ bụrụ na ihe na-eri ngarị ị mara na ego na ọnwụ na ihe ị na-eri ihe a na-akpọ origarị. So etu a ka ọzọ ndị ọzọ kwesịrị ịdịkwa na ihu na ọzọ dara nnụmụ obere ọzọ gasị. Oyiwe ntresi uto na one nwegasịrị ọzọ nwere big ọzọ na obere ọzọ. Etu ahụ ndị night si nwee big night and small night. Kọwalụ gị na big night bụ night of St. Sylvester, night of St. Sylvester, night of St. Ignatius, those Arapa Papa nights. Nwee night of St. Mulumba, ndị a niile wụ big nnukwu night. Nwee night of St. John International ka awụ obere night. Na etu a ka esi gwekọ n'ọzọ. Enwere ọzọ Eze-Ana, enwere ọzọ dunu. Ọzọ dunu bụ nnukwu ọzọ. Mana ọzọ dunu Eze-Ana karịchara. Ọzọ dunu adịghị agba njata n'okwu, mana Eze-Ana na-agba njata. Enwere ọzọ ndị ọzọ ụkwụ ọzọ like ọzọ Ikiwi. Enwere ọzọ gasị ndị ọzọ na-agbakwa eriri mana ha abụrụ Eze-Ana. So mana ihe na-enwezi ọzọ dara nke pekarịchara nụ. Mana ihe na-achịkọwa na ya bụ n'uto na
mmetọsị adịghị everywhere. Ọ na-emezi onye chi ichi ọzọ ịgụcha nsọ si na onwere nke ya na-asọ dị afọ onye ahụ na nwere ike ikwu onye chiri ọzọ ka ọ bụ nwaanyị bịa họteelụ hapụ nwunye ya n'ụlọ. Ihe ọ na-eme n'ọma na ihe ọ na-eme bụ ihe nzoro m ifu na ọtụ nwaanyị na oburu onye a na-abịa ya. So for that reason a na-emezi ọtọnọ and for the fact na onye ụka isi aka asa yiri ọsị na asị asa na eyile na ebe onye ụka dị afọ ihe ọpụtara na ọka na-atụ ntụ ya. So ime ọ na-emezi ihe niile ihe niile butere ọnwụ kwa dịga na-aza na ya jiri ọzọ mana ọ dị na-ajụzi ha isi na ijiri ọzọ kere ihe ị na-eze iji wee bụrụ nze maka na onye nze bụ onye na-eze something nwere ihe ị na-eze ebe ọ nwere inwe ọzọ uze na ihe na ọnwụ nke ọnwụ na everything goes kedụzi ihe ichiri n'ọzọ maka na nke onye chiri ka ọ na-eze na ọkwa eziokwu na ihe njiche ịkọwa ya ọfụma ka ịghọta ya etu ahụ o si wee dị n'ọzọ ụka bịazi water everything down mana mụnwa na onwe mpụta let one be one. Ọ bụgoro na ofu onye chiri ya bụ ofu onye abụrụ ya mana ihe na-emekwa isiokwu na ngwara onye ya abụ ịgụcha alụ nsọ sị na ya eme emechazi o meriri ọ gbasara gị nwa ọ ndị a na ka ọ dịziri ịjọ ọjụ onye anwa so ọhịa dị na ya nke m ọwụ isi na ihe echi agụ ọrụ gị nsọ ka imechazie dibet nke a gbasara gị ịghọtara ya. Mana ana m achịkọwara wu na idebe nsọ ga-eme gị ilo ogologo ndụ. Idebe nsọ ga-eme gị ịma adọkịtasị ka imegide mmadụ maka na ị na-asọ nsọ na ọma adịkwa mma ịghọtara ya. So etu a ka ọ dị n'ala Igbo, etu a ka ọ dịkwu n'ichi igwe kwesịrị ịbụ onye na-asọ nsọ onye a na-eme mmekasị ịma na-anọkọta maka na ibu igwe na-adakọ ndị mmadụ ana ha ma ọ bụ onwe oke dịrị gị obodo irie ya rie nke obodo ịma na ị nwere anya ukwu ịma na ime eze ka ya bụ igwe nka ịghọtara ya. Ihe ndị aka nchọrọ ịkọwara ụlọ ala Igbo ịbụrụ ezigbo onye ọdịnala na-asọkwa nsọ onwe onye sịrị gị asọ na nsọ na ọdozi mmata ikwekwa na maka na ọkwa origharị ọkwa gwuo gị ijebe ịghọtara ya. Ka m kwụsị ebe a ọ ga-adịkwa n'echi niile n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba anyị ga-eji isiokwu ọzọ wee bịa echi mana echefuna maka mmemme ngwara taa emechaa anyị ga-ewetakwu ya update na echi ma nwanne echi o dipendere mana maka na my media team ga-anọdụ ya to cover the whole event. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu n'isi ndị niile tụnyere anyị n'oge awa nke eziokwu a sị na ọmaka ga-emere ha ma nwoke ma nwaanyị ebe ọ bụla onye anọ na ndị ọ na-agụ agụ ka ha na-edebe iwu ka ha nweta agbamume ihe ọma niile dị ha n'obi ka ọ na-abịazuru ha na mmezu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa ya gazie n'ọfọ daalụnụ.